Hello, good morning, good evening, good afternoon. About today's video. Oh, well, amara m ihe a na-akọ maka si no Ozu Nwada. Achọm ka itogali uche na onwe ihe sawada dị na-akụzi. The reason je weta video that ya ebe ahụ for the get bugo video ya here most times mana amara m ihe na-eme the videos. I've been trying. The man na-akụzi ezigbo efo ndị na-ego video ya si ya mana na this our daddy is a reverend father mana all my ihe dị na omenala Igbo kalia most people. Unakawa ka isi Ikwa Ozu Nwada. Gịnị bụ Ozu Nwada? Onye bụ Nwada? Pay attention to that game mota. I told you guys I'm here to feed the sheep, not to entertain the goats. Amara ihe unu na-akọ. Kwenu kokwana. I've been very busy these few days because we've been trying to match up with some of the things happening around the world. Please bear with us. It has not been easy. Here and there, Lagos, gidi, all Jina, time ago. And even watching them, I've been very busy since morning. Because the end of this video in the night, share and also don't forget to subscribe. I will try and have enough sleep and rest and head on Sunday. From Babatakwa, post to kwa. Go wanaga, nanagota, God the kwenu. Abịanụ m ọzọ. Afam bụ okenye ụkọchukwu osebụla ụwa Reverend Father Fidelis Okechukwu Onwudufọ, onye nkụzi Igbo. Ekunume ọma na-ede mma, jisie ike, odogwu ka ịbụ. Ndị nta Igbo si ndị nta si na ya mara imolo oche na-ene na-akpa n'ime ọchịchị na-ewu na-akpa n'ime ọhịa. Onye si na ya amaghị odogwu nya bịa afọ nke nwa nshịkọ si na onye fụsị ya ka nke a na-aga ka na-achọ okorobịa ọzọ, ịma na achọzi okorobịa mmụọ. Jisie ike ndị Igbo odogwu iwe nkwu agbara nwaanyị. Ihe na-emere karị akarị mana ogwu ya aka n'anya ya egwunye n'ọnụ. Nna m gwa mgbe ndị obele si na nọ na ihe nwoke zuru n'ụzọ nya na ihe awụrụ ọgbọ. Eziokwu ka ọ bụ eji na otu ọ dị tata wee malụta ọ ga-adị echi. Ọ na-amasị kata na eze nwere ọnwa ife ya na-anụzi bụ na ụmụ eze ekwezịkwa ka ndị mmadụ gaa n'ụzọ. Dịka nsi wee kwu, abịa m ọzọ ka mụ nụnụ na ọnwa obere oge ka nkụzie ofu ya kwuru na nga na-apụta maka na nna arụ a na-akpọ nna si na ihe aka ya atụ atụwa ose. Ihe nchọ ịkụzi tata bụ ọnwụ, mesala ọnwụ nnọọ ọnwụ. Ụfọdụ ga-achịkwa ka anyị ga-ekwukwa ọnwụ ka eke okenye bụ ka ọnwụ ya bata kịta, mana ejighị maka nne jee mgbakwụ, ejighị maka nna jee mgbakwụ awụla eje. Anyị na-ekwunata ya na atụrụsị na ọnwụ dị na-abịa mberede na onye menya ji kwe efu oji ire. Anyị ekwu maka ọnwụ tata. Ọnwụ nchọrọ ikwu enwere ọnwụ ehika, enwere ọnwụ di, nwa ọnwụ nwunye, nwa ọnwụ nwa, nwa ọnwụ nne ma ọnwụ nna, ifugo nwa ọnwụ nwanne, nwa ọnwụ ọgọ. Ha nche niile na-ebucha ibu alọ nke ha abịa. A ga na-ewu ofu mana tata achọrọ m ikwu maka Nwada. Ịkwa ọnwụ Nwada na otu esi akwa Nwada. Ka bido ebe a. Mbọsị ọzọ ọnwụ mbọsị ga-apụtakwa ekwuo m maka ọnwụ nne na ọnwụ nna. Anyị ga na-ewu ofu maka na onwe onye ma mbọsị ọ ga-abụ ọ dapụtala gị ebulu okwu ọgbọ. Ị na-ekwu ebulu adakpu ya ebu okwu ọgbọ nya ihe ịmagolu maka ya ebulu ihe ahụ ọgbọ. Ka onye bụ Nwada. Nwada bụ nwaanyị amụ n'ụlọ nya amụ n'obi. Nwaanyị nnọọ amụ n'obi. Ụfọdụ na-eche na Nwada bụ sọ dị n'ugodi. Onye n'ugodi bụkwa Nwada, mana onye anụbeghị di a na-echikwa ya Nwada. Usolokwa
ndị nọ n'ụlọ bụrụkwa nwaada wee ganye n'ọnụ di onye amụghana nwaanyị ọ bụrụgo nwaada, mana nke a na-echizi echiwu nke a na-nchọ ikwu kịta nwaada mụgo di wee nwụọ na be die. Ọ dị ụzọ ọnwụ ịtọ otu ndị Igbo si akwa ozu. Onwe nke a na-akpọ nwa anwụ na ịkwa ozu nwa anwụ. Onye nwa anwụ bụ onye enweghị ihe o ji nke ọ bụrụ ohu ọnwụọ, ma ọ bụ onye osu ọnwụọ ife ga-esi eme ozu jonjoroko mịawụ na-enighị eni mịawụ na-akwa ya akwa mbọsị akwa ya ga ha ma mbọsị akwa ya ga ha ma a na-akpọ ozu nwa anwụ. Ma onwe okorobịa na-ekwe ha anụ nwaanyị wee nwụọ, ma onye nwụọ na ọ mụtaghị nwa wee ka nka nwụọ n'onwe otu ndị Igbo si afụ ndị ahụ akwa ya nwa anwụ na akwa ya otu nwa mee ya ma akwụkwa na-eme azara afa ndị akwara akwa. Mbọsị oge elu aga m ekwu otu esi akwa ozu nwa anwụ, mana ka kwuodu maka ọ bụ ofu ụzọ ozu a na-akwa na anyị Igbo. Ozu nke ebe a na-akwa bụ ozu nwa amadi. Nwa amadi bụzi dimkpa bi na biya nụ nwaanyị mụta nwa nze na ọzọ ma ọ dị ike ọ bụ odogwu ma ọ bụ onye ndu obodo. Akwa ya ka a na-akwa nwa amadi na onye zuo oke n'ihe niile. Akwamozu nke tọwụ akwamozu nwaada ọya ka njina kịta ekwuo m onye bụ nwaada. Ụzọ ebe na-abụ ka m na-emetụ aka nwaada bụ nwunye mmadụ na onye ọ bụ nwunye na-akwa nwunye na nwaada bụ nwanne mmadụ na nne gị bụ nwaada ebe si wee nụta ya, nwunye gị bụkwa nwaada ebe si wee nụta ya. Ụzọ nwaada na-aba ka njọrọ ikwu maka kịta. Ọ bụkwa otu esi akwa kịta ahụ a na-ekwu otu esi akwa ya n'oge gboo. Nke otu esi akwa ya n'oge gboo ga-egosi otu esi akwazi ya kedụ iwe mara ife dị iche. Ebe na agbado ụkwụ ụwa otu esi eme ihe n'oge gboo, nke oge kịta ị ga-amazina mbe si egwu ya ihe bụ isiokwu ka agwa ihe ọdụdụ ya bịa ya ejizi uche mara nke dị n'etiti mbe na-ekwu si igwe ihe bụ isiokwu ka agwa ihe ngwụcha ya ya ejizi uche mara ihe nọ n'etiti okwu ahụ. Ọ bụ na nne ya anwụọ mana ọ dị n'oge gboo afọ, ma ọ bụ nwanne gị nwaanyị nne gị ma ọ bụ nwunye gị, ndị a bụ nwaada n'ebe esi nta ha. Ọnwụ bụ nnukwu ife mwute, ọnwụ bụ ife alịlị, ọnwụ bụ ife uru, ọnwụ bụ ife izi eji anabata ọnwụ bụ akwa tụọ alịlị kwa akwa. Ihe kachacha eti mmadụ akwa bụ ihe jikọ gị na onye a. Nwe ndị ọbara jikọ, nwe ndị enyi jikọ, nwe ndị bụ di na nwunye, ma ndị nwanne na nwanne. Ịkwa akwa ọ na-ewute, ọ na-agba ọbara n'obi. Iyi ihe ebe ọ na-ewute ndị mmadụ na mmadụ nwe ọ bụ na mama afụzi onye ọzọ ya afụzikwa ya ọzọ n'ụwa. Iyi nke ịtọ bụ na a na-akwazi ya sọsọ ọpụ ihe ga na-apụ n'agbanyeghị n'iyi gị, n'agbanyeghị na-ewute ị ka na-eweta ego na-etinyekwa ka ihe wee gaa otu esi wee chụ ya. Ọnwụ bụ nnukwu ife mwute. Ndị Igbo sị na ọnwụ di na-eme n'obi mana ọnwụ nwa na-emerugharị isi. Ọnwụ di ya ọ na-agbakọ ọka n'obi. Ụfọdụ ndị nne na-anụ okwu mbụ ajadu ga-aghọta ihe na-ekwu ya, ndị di ha amụbe ha ya ma ihe na-agabiga. Ọnwụ di na-eme n'obi, ọ dịka na-adụghị ntụtụ n'obi, ọ ka ọgụ na-asụghị mma n'obi, obi ha na-agba ọbara n'ime mana ya afụ ya anya ndị mana ama ihe gị na ihe na-eje. Ọnwụ di na-eme n'obi mana ọnwụ nwa na-emerugharị isi. Ifugo ọnwụ nwa bịa ọ na-eme n'isi, ọ dịka ala na-achọ ịgba gị, ọ dịka ilotazi afa gị, ọ dịka ọkụ na-enwu n'isi, ọ dịghị ka kwụrụ ọtọ, ọ dịghị ka agụ na naanị dịka gị wala ọsọ dịkonye n'ike enwedekwa ihe nọ naanị. Ọnwụ di na-eme n'obi mana ọnwụ nwa na-emerugharị isi. Ọnwụ bịa
izizi ihe a na-azụ hey mba n'ihe abụrụ eziokwu ya agwata m ihe ha nne ka be anyị nwụ ekwe hapụ ya biko ọ dị gị na njakịrị ọ bịara mbụ mgbe anyị achọ ka anyị nukwapịa ịnukwapụsịa ya onye ekwepụ ochetakwa azụ sị ibido na esikwa ihe abụghị eziokwu isikwa ihe abụghị eziokwu na nne ka be anyị nwụ ọ ka ọnwa na-adị ekwebeghị m efugo nke bụ ị gaghị ekwe nke ịtọzi sị ma adịkwa ndụ wee fụ ya ma adịkwa ndụ fụ dị ọnwa ị ga-adịkwa ndụ wee fụ ya ị ga-adị ndụ wee fụ ya maka na ọnwụ nwunye gị ma ọnwụ nne gị ma ọnwụ nna gị abụrụ ịbụ onye izizi bịa onye ikpeazụ onye ọ tụọrọ ọnụ ba onye ọ bịara ọnụ ọ bụla ụjọ ihe nwoke mere ada anya ibi ma ọkwa ma ọnwụ na-agba akwụkwọ obi ọnwụ na-emerụ mmadụ arụ ọnwụ nwere ike bunye ezinụlọ sọ ya ike naanị obidokwa n'isi ndị unu guzo na-ekperezi azụ onye unu ji arụ ọnụ onye unu ji eje mba onye unu ji eje ana ọkpata ọnwụ ebunye ya pịa naanị nke ya ga unu ebidokwa n'isi ikezi onye na-esi awụrụ onye dapụ iri na ịnọ onye na-esi awụrụ unu ebidokwa n'isi ọnwụ Nwada ọ bụ na Nwada anwụsịa ebesịa akwa nie ozu ịma na ini ozu dị iche na ịkwa ozu n'oge gboo a na-abịa nie ozugbo ọ dabụ ka kịta na-edebe edebe anyị na-esizie hazie ezi ọkwụkwọ ya ọ nwere ike owe ofu izu ụka owe ofu izu ịtọ na abalị 12 ma ọ bụ izu isaa ofu ọnwa ndị gboo ma ọ bụ izu nte abalị 4 ewere kwadota onye ndị na-aka akwamozu mbọsa ya ebido ịkwana bụ ndị nze na ọzọ na ndị nze na ọzọ nọ na be n'obodo ebe ọ na-anụ di ọ bụrụ be nna ya tinye mbọsa akwamozu a ga-abụ ezi ozi ndị isi ụmụada ha na ọ bụ na nwaanyị nwa anwụ bụ onye Nsụka mana a na-anụ ya n'udi mbọsị ndị udi ga-akụ ya ndị nze na ọzọ etinye mbọsa ga-akụ ya ndị udi ezizi ozi ndị isi ụmụada nọ na Nsụka sị ha bịa na-akwadoghị gị ịkwa ozi nwanne unu ka abịa Stephen mmadụ onye ga-abịa mbịa n'uli ha na-ekwu ha bịa agwacha ha mọsawo ekwe n'isi wee bido wee kwuo ihe ọ ya ewe ife ndị be ha ji akwa Nwada ofu ihe dị anụ bụ ngịga ka a na-akpụ ya. Gịnị bụ ngịga? Ngịga bụ ihe a na-amanye n'anya ọkụ. Ndị okenye na-anụ onu m ga-amanye nekwa na ụmụaka na-eto eto nwe ka ha ga-ama ya. Ọ na-adị ka nkata ọ na-enwe okwuchi onye meji otu anyị si na ọ na-abụ nkata kpụrụ okpu ọ bụrụ ngịga, nkata kpụrụ okpu ọ bụrụ ngịga. Ngịga ahụ ọ ga-ebuzi ibu onye ha ihe izi ụmụada ga-ekwu na ga-enye ha nnukwute ngịga buru ibu ga ha ka nnukwute nkata mana ọ ga-enwe okwuchi akpa na ngịga ahụ. Ndị obodo a kwuzi efe ya adị n'ime ngịga. Ngịga bụ ihe eji amị azụ n'ọkụ, ejikwa awụnye ọka ya akụ n'arụ na-abịanụ, ejikwa chekwaba ogiri, ejikwa amịkpọ ose ikonye na-anya ọkụ n'ọkụ onwe ahụ na-ekue ihe a inwe n'ime ya na-achakwa maọbụ anụ maọbụ ihe ọnya ngịga. Emechazịa ịma ọzọ ejuta ndị ọzọ egosi ya, mana ngịga ha ya ebunyezi nke ụmụada ahụ. Ihe ga-adịgasị n'ime ya bụ ihe ndị a. Nke mbụ, obele ite ga-adị ya. Obele ite ga-aha ọkpụrụkpụ otu a ga-adị n'ime ngịga ahụ. Nke abụọ, isi nnu na nnu ndị ọkpụrụkpụ egwutere naanị isi nnu ka a na-akpụ ya ga-adị ya. Ọkụkọ ndụ, ọkụkọ dị ndụ egbughị egbu anwụghị anwụ ga-adị n'ime ngịga ahụ. Mma ekwu ga-adị ya. Mma ekwu o ji si nri mgbe ọ dị ndụ, mma ekwu ga-adị ya. Ego 7 na 7
ya ili isa ka ọ ga-adị kọbọ ili isa 70 kọbọ ga-adị n'ime ngịga ahụ. Ihe ọzọ ga-adị ya bụ aka ewu egburu egbu, aka ya egbukata ya tinyekwa n'ime ngịga ahụ. Mana ebe a ga na wee gbuo ewu ahụ bụ n'iru ọgbụchi, n'iru okwuchi nwaanyị ahụ nwụrụ, ya n'ebe ọ na ihe unu na-akpọ ọlta. Ụmụ nwoke nwee ebe ha na-anọ alọ mmụọ, ụmụ nwaanyị nwee ebe ha na-anọ alọchi. Ịlọchi bụ mmụọ nwaanyị na-efe, na-enwe ebe ọ ya alụ ekwuchi ahụ ọlta nke n'ukwu ọgbụ ka a na-abụkarịwa, maọbụ n'ukwu ọgbụ na mkpukie, maọbụ n'ukwu ọra a na-akpọ ya ọrachi maọbụ ọgbụchi. N'ebe aka ya na wee bunyewe ewu. Ndị ofere ofe na ndị ha na-emekwa ihe na mmụọ mgbe ọ dị ndụ amalụ na nwaanyị anakwa anụ ọnya wee gbusie ewu afọ, egbukọtazi ofu aka ya bịa ti na ngịga ahụ. Na ọ bụrụ ebe ọ na ya na wee gbuo ewu ya ga-eweta aka ya bịa ti na ngịga. Ọ ga-enwezi obere ọkụ bụ efere ndị gboo eji aja akpụ ya, ọ na-adị ka efere kịta mana ọkụ ka ọ bụ aja ka eji ekpụ ya, ọ na-akpọ mụrụ tikwa ya n'ime ngịga ahụ. N'ime ọkụ ahụzi a ga-agbaju ya mmanụ, ọ ya bụ na agbidi mmanụ agbidi nke a na-alọ alọ adọnyesie ya wee kuchie ya. Ife ahụ izi ya ebunye ụmụ ọkpụ na ha bịa na ụmụnne ya ahụ bịa akwamozu mụsa na akwụ ya. Mụsa ga-abụzi echi ebido akwamozu a maka ndị abịa na-ekwu ife anya ha na mụsa ga-ebido ọrụzi echi ebido ikwu ozu a, agba mkpọ naanị agba egbe ada asị ihe na akwamozu ebiligo ọkụ na echi ka ya kwa iruka maọbụ ụlọ ọzọ. Eziokwu egbe da ha na-amaghị onye agha akwa echi akwamozu ebido. Akwamozu ahụ na-adị ka na-agba nkwụ na ọnọdụ nke onye anwụrụ ọ na-agba nkwụ nke ịbụọ, maka na ọ na-agba nnukwute mmemme ndị na-enwe ya na ndị ọma ga-abịasị. Ọwụnọ nne mmadụ ndị ọgụ ya niile ga-abịasịkwa, ọwụnọ nwunye mmadụ ndị ọgụ ya ga-abịachakwa, gụnyere ndị enyi ya gasị ga-abịa ụlọ ọnwụ. Ụfọdụ ga-akpụ efi bịa, ụfọdụ ga-akpụ ewu. Site n'ụmụ agbọghọ na ọmụta ndị nugodi, nwanne m ụmụ agbọghọ ịsa, nwanne m ụmụ agbọghọ iri na ofu, otu ka ụmụ n'ọmụ ha efugo ha nja abịa onye kpụta ewu maọbụ efi maọbụ akwagala ọnụ ekolie na oku ubu wee wetakwa akwa anyị ekpere onye nwụrụ anwụ ka ọ wee na-abịa chie. A na-ebukwa udu mmanya ebe nọ maọbụ isii, nkwụ ọcha adịkwa ya nkwụ oyibo na ọdụbago mgbe ahụ, mana ogoro n'oge nke anyị oge oyibo bịachigo ọ ka bụkwa oge gboo, adịghị ya nkwụ oyibo nke na-egbu egbu na nke ada egbu egbu. Adọkịcha ya n'ime ihe niile anụnwa nda eburuzi ya nke ha na-abịa, ndị ọ na-abịa egwu a na-ada a na-agba egwu na amamanya kpụ ya inwe aṅụrị, mana a ga na-agba egwu a na-ebotazi ndị apụsị ya edupụ ha, ndị ọzọ abatakwa eburukwa egwu bata, ndị ọzọ batakwa eburukwa egwu babata. Ndị enyi na-abịa na ndị ọgọ na-abịa na enyekwa ha nri o, ya ịgba akpa aka gị mmiri ụdị ha denete ya n'anya, ịnekọtazi anya ha namazi ya mba, ihe enye ha nri ha mmiri nye ha mmanya, maka na nne gị anwụjighị ọgwụ kwụkwọ na anwụjighị ọkpa, nwunye gị anwụjighị ọgwụ kwụkwọ na anwụjighị ọkpa. Ihe ọsọ nye na-ewute gị ihe enye ndị niile na ife ekwu na-aga na-enye ha mfa na-enwe aṅụrị. Akwagide ozu a chijie, ụmụ ya ga-esokwa wee na-agba egwu na ụmụnne ya tizie ndị abịala abịa, ndị ọgọ na ndị enyi na ndị ọzọ gasị ha dị na mma. Emegide ya chijie ama na-akwasịghị ya akazia mbọsị anyị ebunaga ngịga. Gee ntị na ihe gbasara ngịga anụnwa, ama na ọ ga-afịa arụ ebido ịjụ m ndị ụka na ebunaga ngịga maọbụ ka dị ihe ebunaga ngịga.
ma ọ bụ aka na-ewere nga ngịga kịta. Ihe na-ekwu bụ otu esi eme ya n'oge gboo. Ọkwa na nne gị adịghị eje ụka kịta ma ọ na mmadụ ka ya adịkwa otu kịta, maka na ndị onye naghị eje ụka a na-akwụ ya n'otu nke okwe ya. Ọ bụrụ na ndị n'okwe na omenala akwa ya na omenala oze mụza Igbo nega ngịga bụ ọ na-anọchi anya ikebi adịmndụ ndị ọgọ na ibie na onye anyị chọbịa bụ unu mgbe abịa nụrụ ya n'ọnwụgo. A na-akpọ Igbo nega ngịga ọnya na-akachacha mkpa na akwamozu niile a na-akwa nwaada. Emechi ihe na-eme gbasi na ịgbasi egwu lisie nri nwụsa manya mana Igbo nega ngịga ịma na emebeghọ nke bụ nke ngịga ebe na-ebunega ahụ na be nna nke nwaanyị nke n'iwu nke ebunye ụmụada gbasa na akwa ozu nke a na-ekwuzi nke a ebunega nne na nna ya n'ebe anụta ya ngịgakwa. Gee ntị ka ịnụ ihe na-adị na ngịga nke afọ, mana ụzọ ihe na-abụ nke ngịga na-anọchite anya ya. Nke mbụ, ọ na-egosi ihe niile enye nwaanyị a mgbe ọ na-agba nkwụ, mgbe a na-anụ ya ọfụ ọfụ ka egbuchiatara unu ụfọdụ ọnya ihe n'ime ngịga ahụ. Nke mbụ, ihe n'ime ngịga ahụ na-ebunega. Nke abụọ bụ efele na ọkụ o ji siri die nni n'ebe o jere ije dị ka ebunata ozitakwara ya nna ya na nne ya ka afụ na ebe o jere na o jere ije ahụ ọfụma. Ụzọ ihe na-abụ ka eji bunagara ngịga. Nke mbụ ka emechie ya dị mma ka egosi na onye egbe jere ije anatago ihe niile eji wee due ụlọ ebuchata ụfọdụ na ụdị ngịga ahụ nọ n'ime ngịga, ma ọ bụ ihe o ji esiri die nni n'ije dị o jere na ụfọdụ n'ime ha. M ga-agụpụtazi ihe na-adị n'ime ngịga afọ anyị ebunaga. Nke mbụ, ngadia bụ ofu ma ọ bụ nnukwute nkata ede juu n'ime ya. Nnukwute nkata ma nkata na-abụ ede juu n'ime ya. Nke ahụ ihe mbụ. Nke abụọ bụ ji ama ngụta ya ọnụ ọsọ ikponye amasị na oji ịtọ ma oji ịnọ ịmalụkwa otu ihe emenwu otu ịhadebe ịdonye ji oji ka ihe nke abụọ. Nke ịtọ bụ ojoko egbuchitere egbuchite n'isi ojoko na ebeghị ebe n'otu esi wee gbutuo n'elu eburukwa otu ahụ donye. Na unere akwụ, unere bụ nke unu na-akpọ banana, amaghị ihu na-akpọ ya na be unu. Unere ka anyị na-akpọ ya. Ọ bụkwa ofu ọhụrụ ịbụ ọ na-adọnyecha ohie nnọọ nne ka ihe eji edu mmadụ ụlọ. Wee buru ya wee bukọlụ ji niile a, bukọlụ ede niile a, wee buru ojoko niile a na isi unere akwụ niile a wee jee ebe nne ya afọ. Ndị egwu ya eso, ndị nze na ọzọ ga-eso, ụmụ ọ mụta na bidie ga-esokwazi, ndị enyi nwezikwa ike iso, ndị agbata obi esolu. Mana ndị a bụ ndị isi sekpụntị na afọ abịa masị enyi na dike. Okwu ndị Igbo afọ abịa masị enyi na dike. Ihe ndị a bụ ndị ha na-akpọ ọmagolo owelu ya afụrụ ha ịma na ama mpụ ganye na ha apụta. Ndị nze na ọzọ, ụmụ ya na ndị egwu ndị ọzọ chọzikwa iso ka esorozie. Ejegide ruo n'obodo ya a na-eji ụkwụ eje maka ịma na oge Igbo na-ada anụta edi akarị nne otu ezi ejeta aka kịta. Obodo mgba n'oke ma agata efe obere aka elu obodo ya ha na-eji ụkwụ gagide ruo n'obodo ya afọ. Ọ bụ ọbụla na-enwe ama village square. Ọ bụ ọbụla na-enwe ama ebe a na-anọ nzukọ, ebe a na-ebu ute egwu, ebe a na-anọ ekpe ikpe, ebe a na-anọ egwu ọnwa. A na-azụ ya aza, ndị na-eto eto na-abịa zaa taa, ndị ọzọ aza echi, ndị ọzọ aza nwanne echi. A na-ekesi eke eji azụ ndị na-eto eto ịzacha ama izi ile obodo. Iteta na ụzọ tụrụ gbara ọsọ jeza nke wee natakwa wee mezi ihe emebe nne gị. Elu na mafụ akwụsị elu bakwabe nne ahụ adobe egwu ahụ, dobe ihe ndị a niile ebu wee na-eje
akụba egwu. Ndị Igbo sị na adị ebu egwu agafe eze anyị. Adị ebu egwu agafe eze anyị na onye nwe anyị nwe egwu. Oge gboo ahụ ejezitesie egwu wee buru egwu wee na-aga wee na-anata. Ebe ọ n'ifuru ama ihe akwụsị na eti egwu ahụ gbaa ya onye wee bidokwa ịga. Ọ bụrụ unu zuru ama ise village square ise bụ egwu anata na njezitesie egwu mana ọ nwee ebe unu na-eje ijekwa ozu ma ọ nwee ebe unu na-eje ije kpọta nwaanyị wee lute ama ọbụla unu lutere na ya unu ga-akwụsị na tie egwu gbaa ya. Ndị gboo kwetara ihu na-emeghị ya unu ga udu na-adawa tiwarikọsịa unu agbabụkọ egwu na unu kwụsịkwa n'ebe nke onye Igbo egwu asị mba efọdụ unu mere onwe unu na ndị nọ n'ebe ahụ ndị anaghị afọ anya n'ebe a chọọ unu gbalụ ha egwu unu wee dagba ya wepụta egburu egwu wee gafee na adị egbu egwu agafe eze anyị na onye nwe anyị nwe egwu ịgafesie udu na-ada na n'iwa ma ọ bụ akụwa Igbo ofu nkụ ọgbapụ egwu ahụ emebie ma ọ bụ ekwe kụọ ofu nkụ ọgbawa ama ọbụla apụta ya na-egburu egwu na a na-akụzigbo egwu ya ọ ga na-egbunega ngịga na wee ruo na ama dịzi nso na be nwaada ahụ akwụsị fie egwu na ọgbawa ka onye ọ na-ama na ụlọ ọzọ jere ije dị anatago n'egbe ji jere ije anatago agbasi egwu ahụ ebukọ ngwa egwu ejekọ na be nna ya ejewe eluzie na be nna ya afọ anabata ha ọnwụ na nna ya ka nọ ọ nabata ha ọnwụ na nwanne nna ya nọ ọ kwụzi akwụkwọ nna ọ bụ na mmadụ anọzi mbe nna ya bụ nnukwu dị okenye akpọta onye wuo okenye na ụmụnne ya ọ nabata ndị abịa anụ a na-akpụ ya ịkwụ ụgwọ nna na-akpọ ekekere ụwa ka ọ dị ekụnya ka nke nna gị na nne gị ndị tara afụ ka ha nọdị ya oge ya agba nkwụ nọdị oge ya agba akwụkwọ nọdị oge ya amụ nwa onye si weta afụ onye akụghọ ụgbọgụrụ ọkwalịba anyụ nna ya taa afụ mgbe ijizi alụ ụlọ ka emego na asị kpọọ nwanne nna ya abịa ga ọjị asịkwa nwanne nna ya aga n'ọjị ka ha ama na ọ na-amakarị na ọ bụ na onye kụrụ mkpụrụ osisi na-agọ mkpụrụ osisi ọkụ. Nne gị niile taa afụ niile mgbe ya anụzi dị ọbụ na ọnwụgo onye ọzọ bịa na-ege ọmụgwọ ebunyecha ihe niile ihe a dịka na-ewute gị gaba a ga-enwezi onye ga-abịa bịa nabata ndị abịa anọ nye na ngịga ha bụ wee bịa n'ihe dị n'ime ya. Ndị Igbo adịghị egwu egwu faya enene ya jide n'aka na ihe itu fada emebele onye chọọ Ikwa Ozu ichelugodo ihe na ha na-adịghị ha ị ga-etinye ya esi ndịgonu na-ewe n'iwe na anyị nwe ọkọ aha anyị mee na ya ebele ha ihe ekwe ahịa dị eme ndị Igbo dị emodebere ọ ya abịakwa bịarụgo na ọnwụ nye ya ego nye ya ihe niile mana ọkwa maka ihe eji wee ihe eweta zuo ya. Ndị Igbo onye na-ekwenye na ọnwụ iweta zuo ya nnọọ nke ime ka akwamozu ahụ ịkwa na-enwe n'isi na ndị mbụ na ndị egede nwere ike jụ na ha manabata akwamozu ha ya na ị ga-emezu ihe na-ekwu ka emee ọ bụrụ mmadụ na-eri otu ha si wee ghọta ya. Abịazịa ebute ihe niile ekwuwe ngịga ahụ nene ihe dị n'ime ya nene ji ọ n'ibute nene ede ọ n'ibute okpe ede ọ n'ibute nene nkata maọbụ isi ojoko ne ibu ebe na ihe ndị ọzọ gasị nnesie ya ọ na ozu okwe n'isi anabatazi unu anyị ebunyekwa unu nri o bunye unu mmanya wee nee unu ọbịa ekene unu kwuo okwu gbaa egwu ahụ ebu abịa ndị nwe nwa ekwuo ka obi dị ha ndị bịara ekwuo ka nwa unu si ewoke ezigbo nwaanyị ezoro agbụ na o wutere anyị mgbe anyị nụrụ ya ha kwesị egwu niile a onye ọ na-ekwu ka ọ dị ya n'obi a na-eto onye nwụrụ anwụ na-ajụ ya ike na ịma na ndị Igbo si na nwa nwụrụ anwụ na-eyi agụ nwa nwụrụ anwụ na-eyi agụ kee ka nwa nwụrụ anwụ si eyizi agụ biko otu nwa nwụrụ anwụ si eyi agụ bụ na ọ bụ na ọ nwee nwa gị na ha anụ ife
na ha ekwe ọha eje nwa ozi ọha aza nwa ụlọ ọda nwa arụ ọda asị nwa efie emesizi owede n'ube wee nwụọ oge ọ ka bụ obere okorobịa afọ 14 ma afọ 15 enisie ya akwasịa ya na ụmụnne ndị ọzọzi na-atịsị ọ bụrụ mgbe Emeka nọ n'ụlọ a unu malụ tosi asụ ọfịa unu tosi alụ ọrụ ugbo unu tosi aza ezi mgbede Emeka anyị ma na ọha aza ezi mgbede ọnwụ na oge ọ dị ndụ nwa nwụrụ anwụ na-eyi agụ kịta ọnwụ oyiyi agụ ọ bụrụ na oyiyi agụ na ife ma ọ dịka agụ n'ọnụ anyị gasị ọ na-eme ka agụ nwa nwụrụ anwụ na-eyi agụ nwe agụ n'oyi na anyị mụ ya mgbe ọ naghị eje ozi marịa mgbe ọ na-akwụ ịsọ nkwụ anyị marịa mgbe ọ na-arịsị ose n'ube marịa mgbe ọ naghị ekwe eje ugbo marịa mgbe nkịta ọnwụgwụ a na-etozie na-etu anya ka ndị gboo na-akpọ nwa nwụrụ anwụ na-eyi agụ nwaanyị ya nwụrụ nkweke ụlọ ajakịja nwaanyị ahụ anụ ihe naghị ekwe na-anụsọ ọgụ na di ya aha tata ada eno eno odesi kwuru nri enye die oge yi na ọgụ na mgba ọnwụọ ife ka na-etuye ndị gboo kwenyere na-adị ekwu onye nwụrụ anwụ okwu n'azụ ọ nọzi ebe anyị ịzara ọnụ ya ihe ọ bụla ị ga-ekwu gbasara onye nwụrụ anwụ ito ya eto ma ọ bụ mechie ọnụ gị ọ bụrụ ka ị bịa sị na ka m kwuo na eziokwu na nwaanyị a abụrụ ezigbo mmadụ ikwuo ya gị na ha eme onye ọrụ makara ezigbo mmadụ eziokwu mana ihe ha ekwe ikwu ya gị na ha eme otu ka na-eto onye nwụrụ anwụ ndị Igbo ada ekwucha eziokwu na onye anwụ ife ya afọ nwoke nwụrụ onye umengwụ na-aha etenwu nkwụ ọda alụ ọrụ ugbo ọda akụ azụ onwe ihe ọ na-eme nwụda akpụ ụzụ ma ọ nwee ife anyị na-etunye na nwoke a na-azụ ụmụ ya ọfụma na ọ dị-eji ụgwọ n'oji nọ na-arụcha ụzọ ihe ịsa n'ụbọchị ndị mmanụ maara ihe a na-ekwu bụ eziokwu n'ọka na-emeju okwu ma ihe na-ekwuzi okwu bụ na anabatasịa ndị bịa anụ nye ha nri ha mmanya na efe ha bụ ọbịa ọnwụ na ozuru oke ha erisie na na-awazi ya ojikọ ha bụ ya bịa na ede ha bụ ya bịa na unele ha bụ ya bịa anyị ekezi ya eke kenyesie ụmụnne ya ụmụ ọkpụ ndị be ha bịa ha kerisie ya fa anazia ema na-akwasị ozu Nwada akwa ya bee die ọzọ akwatọpụ ya na be nna ya ibuna ngịga ife ọzọ ga-afọzi bụ iyipụ akwa eji ekwe ozu kịta a na-eyizi akwa ọcha akwa ozu na nwaanyị di ya nwụọrọ eyielu ya akwa ọcha mana ọ bụrụ akwa ọcha ka ndị gboo na-eyi anyị kwudokwa mgbe a na-eyi akwa ojii ụdị nke anyị kịta nwaanyị di ya nwụọrọ ọ ya asụ oji n'isi ile n'obi marụkwa ya amalụ akwa ojii anwụ na-acha nwaanyị akwa ọcha gboo maka na ojii na-adọta anwụ na nwa onye ya emere ebere n'ọhịa onye ọ tụọrọ ọnụba mana n'oge gboo ozi ekwena m nke ọcha kwuo nke ojii mana n'oge gboo mgbe ndị ọcha abịabeghị ife ndị gboo na-eyi bụ ụpa ị na-anya na azụ m ebe a ị ga-afụ ihe adị ebe ọnya bụ ụpa ị na ọnụnụ na-enye nwa ya nne ihe ahụ ihe naba okenye arụ nnụnụ ahụ ụpa ụdị akwa nke a na-eyili onye nwụrụ anwụ n'oge gboo ma nwaanyị di ya nwụrụ ma ọ bụ nwoke nwunye ya nwụrụ iyi eyi ụdị akwa mgbe arọ ndị na-akwa ozu arụ ịtọ na ụlọ nwoke nwụ mana ụlọ nwaanyị n'oge gboo aka na-ewe naanị ofu ebe naanị n'okpuru uko arọ nke ịtọ ihe a na-afụ anya nwa anya ịma na-apụta ma ibe epụta iyi eche n'ụtụtụ ndọzọ apụtasịa iwepụta nke gị ịpụta oge ibe gị na-apụtasị ịkpọ ha iru ọjọọ gị na ha emere ọ gazia eyi eyigide akwa ya ihe akwa ụjụ a na-akpọ akwa ụjụ ihe akwa ụjụ na-alụ ihe mere eji eyi ilie aka na-eyikwa ewelu kịta oyibo achụmụhụ ya kamazi n'inwe ike chọzi akwa ma mma ụdị sọ unu na akwa mana aka na-eyi ife ọ na-alụgasị ihe eji eyiri dị iche iche nke mbụ ka o lotala anyị na ihe mere anyị iyirie onye aka na nka olubeghị mgbe arọ uju juru anwụ uju a mụ na ya adịka
akwa ahụ iyi na-ekwuzie na-agwa onye a na uju ahụ nke onye ihe nkefelugo oluta nke ọkwuju anyị na-erikwa n'ife anyị na-erikwa ihe nke uju na oke enyigo ọbụla bụ n'ọngwụgo onye yi akwa uju ahụ gafelugo aka ihe izizi akwa ojii akwa ụjụ na-alụ ọ na-elotala anyị ihe mere anyị. Nke bụ eji egosi otu obi dị mụ na nne m nwụ mana nwunye m nwụ mana nwa m nwaanyị nwụ. Ife onye ihe ori anyị na onye anọ n'uru ọ na-enwe mwute obi adịrị ya mma. Ya ihe nke bụ akwa ụjụ na-alụ. Ihe nke tọzi bụ nọ n'ime ka ụtụ niile so akwamozu ahụ na-abanye n'akwa ahụ n'ime mgbe arụ afọ aya inye akwa onwe ụtụ na njọ ụbọchị na ichuchu na akachichiri ihe niile njọ njọ na-eso ọnwụ ahụ ọ na-aba n'akwa ahụ n'abalị ya ndị Igbo kwenye n'abalị ya a na-afụ ya anya ibukogide uwelu mgbe mbọsị a ga-eyipụ akwa ahụ eje suo ya ọkụ wee suo ihe niile so akwamozu ahụ ọkụ ụchụ niile asị na nwaanyị awụchapụgo ahụ ya o je wozie arụ mmiri ya were mmiri wee wozie arụ ya gosi ya awụpụgo akwa ụjụ wụpụ uru wụpụsịa onye ahụ n'akwa ahụ ọ na-egosi otu obi dị onye afọ. Nke ihe ikpeazụ akwa ụjụ na-egosi na eji agụ oge ọ bụ na ife onye ihe nke olubeghị nọọ mgbarụ ujuju echekwa n'ogo mgbarụ sị mgbe ọ da akwa ụjụ ya ka aka yi akpagharị oluzi mgbarụ ndị ada eyipụ n'akwa eji agụ oge mbọsị ifo na ha eyipụ ya ịma na ọ gbaga arọ nwa ji wee nwụ onye ọ na-efichazi anya ya ọ na mgbarụ asịsị chefuzie ya bụ nke iyipụzi akwa bụ nke tọzi na ihe ngwụcha na-eso akwamozu nwaada emechizie ya nwoke ka nwunye ya nwụọ yipụzie ọ bụrụ ngwa ka nne nwụ yipụzie ewekwara na yipụzie ya yipụ uru ka hapụ ya yipụ echi ga na-ebe akwa yipụ ọnakatakwa ificha anya mmiri yipụ anya ibezi akwa sị na onwe ọ dịka onye na-emezi ihe nke aka dịkwa gwa yipụ gị akwa onye ka na-ebe akwa kama nụkwalụghị ihe ọ dịka onye na-emeghị abazalụghị mba mana mgbe enyi ka yie ọ gbanwe ha ahụ ọ dịkatakwa ibechalụkwa ma yipụ anya ewe na-eyipụ ihe niile. Ihe a bụ ihe so ọnwụ nwaada. Ị na-ege ntị ma ndị mmadụ na-ekwu okwu ọgụfọdụ ị ga-anụkwa na-asị na ihe a na-anyịzi ka ozu nwaada unu ga na-anụ okwu ahụ ihe a na-anyịzi ka ozu nwaada. Ụfọdụ a na-asị ka ihe mezi ozu nwaada ji ozu nwaada na-anyị alọ iche ka gịnị ozu nwaada onye adọghị n'ime ya na-anyị alọ otu a na-anyịzi alọ n'ime ya. Ihe butere na ozu nwaada na-anyị alọ bụ nke a nwaada ahụ nke ọbụna ọnwụ na-agbala ife dị ka afọ 13 afọ 35 ma ọ bụ ihe nwụ n'afọ 14 ọ ka nọ na nya ọ ka nye alọ ọ ka nọ na-agbala ọ ka si ike ọnwụọ ofu onye ya ebu n'ime ozu maka na ọ ga na-anya ezigbote alọ mana ọ na agadi nwaanyị mgbe ni nke niile na-anya alọ bụ na ụmụ ọka ya amụ n'iru nọ n'ime na-anya alọ ike ọka ya akpa na iru mgbe amụ nwa nọ n'ime na-anya alọ mkpuke aka ya alụrụ ya ọ nọ n'ime na-anya alọ ihe nọka ya eme n'ọdịnihu nọ n'ime nwaanyị ya na-anya alọ na ọnwụ na ọnwụ n'oge ọ ga na-anya alọ maka ọ bụghị sọ ya na anyị n'ọma ụgbọ anyị ọkara ego unenu ọkara ịlụ ihe na-ya nọ n'ime nwaada na-anyịzi alọ si na ihe na-anyị ka ozu nwaada mana ọnwụ na ọkago nka ruo afọ 19 naanị ibu dị ome fecham ma ihe n'ime apụsịgo ọ mụsịgo nwunye ọ chọrọ ịmụrụ ihe nọ n'ime apụsịgo ome ya ọ da-anyịzi alụ uwe ozu a ọ ya mere na a na-asị na ozu ihe a na-anyịzi ka ozu nwaada. Nwaada bụ nwunye mmadụ bụrụkwa nne mmadụ
anyị ekwu otu esi akwa ozu nwada n'oge gboo. Achọghị m ikwu otu esi akwa ya kịta, ị ga-amazi otu esi akwa na ijuzi m ajụjụ azazi anyị, mana ihe na-abịa ịkụzi bụ otu ndị gboo si eme ihe. Ma bịa esighị na otu ndị ụka si eme na otu ndị akwụkwọ si eme na ijuzi m ichezi enwere nkọzi alụghị nke ahụ, mana nke nna bịa bụ iwepụta otu ndị gboo. Ihe ọlụ m bụ inene otu ndị gboo si eme ihe n'oge nke wee feta ya n'oge nke anyị, wee nwa ndị ya bara anyị uru na ndị ga-anyụ anyị afịa, ewe ndị ya bụ uru ndị anyụ afịa tụfuo. Ihe okenye na-abịa ebe a eme oge niile. Ọka nnapụta ndị bịanụ mpụtara na ndị na-anọ nso na-asị okenye ọpụtago na-emelụ m ọnụ. Okenye pụtara ha pụtazi ju ebe niile. Ọ dị Kristian okenye daalụ uhuruchi ọma. Franklin Ibeto si onye ụkọchukwu pụrụ iche. Juliet Anie si okenye ana m ekene Ugonabọ at last bụ afọ onye a. Daalụ nnukwu nna. Cosmas Adejongo ụkọchukwu ebe onye a bụ Kafia. Sly Albert si fada ihe na-eme dị anyị mma, jisie ike. Helen Luchis okenye ekene. John Mark Onyeka okenye darụri nne. Chuks Nwokolo okenye biko emetụzi na mikrofon gị aka biko, ọ na-eme mkpọtụ. Na daalụ ya abalị onye na-egele egwu na-anọ ihe na-emetụli aka bụ na onwere ozi na-abịa ọfịkọ njeze ka m gụọ ya ọ metụta mana isi otu ozi metụta ka agaghị m emetụ ya, agụchara m ndị mfu hapụ ndị ọzọ. Enwere okenye agadi nwoke. Ọgọstin Amachighị ụkọchukwu sebụlụ ụwa, Chukwu gọzie gị. Amadi Melvin Chinedu ya gazie. Emeka Okorie si udo dịrị gị fada. Ujunwa Hampo si ụkọchukwu ekene m. Okoli Kenechi thank God si apụtaghị m n'oge ịpụtakwa n'oge. Ọ na ndị ụlọ ọnwụ anahụ na akwamozu emebibeghị okwu ndị gboo. Paul Agụ okenye daalụ ahụike wara gị ọjị. Achọkwa nke ajọ m ajụ n'ihe nkụziri ekene akarịa. Emmanuel Anizoba si ichie daalụ. Pence osita dị mma. Pence osita dị mma. Okenye ya dịrị gị na mma oge niile. Kedu ihe bụ isiokwu nke taa? Jụọ ndị nụ ihe nkwu ya na-ekwu tata bụ ozu nwada. Otu esi akwa ozu nwada. Ozu nwada ahụ nke bụrụ nne mmadụ ma ọ nwunye mmadụ. Otu esi akwa ozu nwada na ihe na-esue na omenala Igbo. Ọ bụrụ n'ụka nke ọ na-ahụ n'akwụkwọ. Nobat nna m okenye nkụzi gị nke ụbọchị taa amaka, Chukwu gọzie gị. Akụ kwesịrị nwata iyi njikọka nna anyị daalụ. Joseph Osuagwu okenye ndị Igbo niile nkụzi gị na-adị mma. Karam nke ahụ amamasazikwa ya ngụtakwa ya. Gabriel ka o si sọ Chukwu okenye ana m ekene gị. Lee Promise udo dịrị gị okenye. Dixon Anthony ọ bụrụ na ndị be nke nwaanyị jụrụ ịgịga ahụ maka ihe dị n'ime ya ezughị ezu, ndị di ya ahụ ha ga-ebu ya wee naghachi azụ. Ọ sị ọ bụ na ihe ebu na ngịga butere jenene ya ụlọ ozu ha na onwe ya karị dị ya, unu eje weta ya je gbagharịa weta ya, unu eweta ya ọdọla ebe ahụ fa ya ebu ya ka anyị unu emezuo ya. Ọ ya mere na ọ na-adị mma okenye nọ n'ụlọ agwasị na ihe ya dị ihe ga-adị ya dị weta nke adịbeghị ya tizuo ya maka ya tizi ha ya ekwe ọ ga-ezuliri. Chifuo mma Chikọriele nna m ị na-akụziri anyị ihe dị mkpa n'ala Igbo. Daalụ nne. Maazị Tobenna ụkọchukwu gịnị mere ndị amara ji ebunye ụmụada nwụọ anwụ oke ibu ma ọ bụrụ na nne ụmụazị ahụ nwụọ? Ke ndị ndị amaala ọ amaala ka amala o si n'obodo ndị o gụbara unu na ha dịghọ na mma ma unu ada eje oge nne unu ya ọnwụọ fa gbọọ unu ntị
jekwa jee ma nje ekwu nne gị ka ọ na-ekwu ihe idekwu. Ndụbụisi Damian Umendụ, okenye daalụ rinne, Chukwu gbaa gị ume. Chuks Nwokolo, okenye biko kedu mbọsị ị ga-akụziere anyị maka dada nke nkụzi dada ijigo ajụ maka ya mbọsị dada mmalụ ya adịmekwu mbọsị ga-apụta na mbọsị mmụọ nọ n'ime m gwara ihe ma akụzi abịa nkụzie ya adịmeji aka m ekwu ihe ma akụzi ya mụ na anyị okenye adịm ihe mmekenye nye na chi kwubie chifuo mma ihe ọ na-akụzi abịa anyị isi ọ pụta ọbịa kụzirie otu ozi eme. Okoye Chris, okenye nna m ochie daalụ rie nne ịgbọrọ ihe ewu na-eri. Ọgọstin amachaghị gbafọ ọnya. Ụkọchukwu, kedu oge nkụzi nke ji ebido? Ọ na-eyifia bịa adịmekwu mgbe o ji ebido karịsị mgbe ọ nwere otu adịrị ma ya fa mee ekwute nwa oge ọnkwe mana mpụta ha na mana ndị Facebook na-agwa n'ụlọ oge ọpụta si na okenye apụta akwụkwọ ahụ ha na-enye ụlọ alert ma notification. Ndị ọ gụrụ ifi okenye daalụ. Mmesoma Esther nwa okike, okenye udo dịrị gị nke ukwuu. Ajụ m wee bụrụ ọ dị m ka otu esi enyi ozu nwaada n'ọbara olulu ọhụụ, kedu ihe dị iche maka ya? Otu esi enyi ozu nwaada n'ọbara olulu degharịa ihe ide apụtaghị ọfụma. Maazị Tobenna, ụkọchukwu, gịnị mere ndị Igbo ji akpụnye ihe ọ na-achọ ide nwa ihe nọchi ya ka mana m afụ ya akpụnye nwaanyị ewu nwaada? Gịnị mere ndị Igbo ji akpụnye ndị mụ nwaanyị ewu ma nwaada nwụọ? Nwere ihe kpata ya na ọhịa ji akwa ozu ọ mmadụ nwụọ ihe ndị obodo ji ekwa inye ha ya sị na ka ihe kpata eji enyere ha nke ihe kpata eji ejiri nkwọcha agba nkwụ nwaanyị otu ndị Igbo si kwuo ya enweghị ihe ka na-amacha ịkpata ya asị ka ote ewu asị ka ịkpa ji enyere ewu ọ ka ewe ihe eji akwa ozu ka o wee zuo oke ka o wee nye ha chọọ. Abụchi Nwịnya, okenye nkụzi gị okenye onye nkụzi daalụo. Joseph Osuagwụ, okenye kedu parish ị nọ na ya ugbu a? Adịghị akwuri ha n'ọma ahịa ịmahọzi ha nọ n'emie ịchọọ ije isi na azụ onwebe ndị na-ajụ m ihe na-esi abata n'azụ onwebe ha na-esi abata bịa jụọ m na ha kpa. Golden K, okenye udo dịrị gị. Echere m na Uruchiọma abụghị ezigbo ekene Igbo. Ihe nke ezigbo ekene Igbo Uruchiọma dị mma, hapụ na ha na-atọcha agụgụ ezigbo ekene Igbo kịta iji echi isuo oyibo good morning good evening nke ekene hapụ na ịnwụchasị ha na nwụcha kene mgbede ọma ụtụtụ ọma. Ọ bụrụ iwu na ọ ga-adị abụ ụdị nke ochie ahụ gboo omenala ọ na-atụgharị na-aga aga abụmeso ha alụ nka ụka a na-enwucha ihe ọ kwesịrị ịbụ enweghị edmefe nke ahụ. Chifuo mma chi ka ọ dịrị. Nna anyị ukwu, biko kedu ihe dị iche n'ozu ngịga na akpa aka? Ozu ngịga na akpa aka nụkwa m nke akpa aka amakwa m ihe ọ bụ. Ọ bụ ihe ndị buru na akpa igwe anyị ihe ọ bụ amaghị m anyị na-amacha ihe niile ndị na-akpọ ihe na be ha. Chuks Nwokolo, okenye biko emetụzi n'aka n'obi gị maka na ọ na-eme mkpọtụ na ntị anyị. Ọ dị badalụ nna. Mmesoma Esther nwa okike, okenye kedu ihe ị chere maka oge mbụ na ugbu a maka onye ozu nwaada? Oge ọbụla mgbe na nke ha ịma nsị na nke kịta ka mma mana nke ndị gboo adịghị mma mana nke ndị gboo ka mma na nke kịta adịghị mma. Oge ọbụla nwere ihe kpata ya ha na-agbọdịcha mma. Ihe na-agbanwe ị na-ahụ efu na ọ bụrụ tesi azụ nwa n'oge Igbo kesi azụ kịta ma ha nchadịchakwa mma. Okoye Chris, ọ bụrụkwa nna nwaada ahụ amụtaghị nwa kedu ihe a ga-emezi? Akwa anị anụ a ga-akwalili nwaada
anyị akwarịrị ya maka ọnụgo di nwee ụlọ nke ebe obi na be di a ga-akwụ ya kama ọ na ndị ọgọ abịazi mana ndị enyi ga-anọ ya dozie foto nna okenye jisie ike mgbede ọma ọ sị na mmiri na-ezohi nne na Lagos mụ na Izuọgụ okenye ndewo nna m Eke Kingsley daalụ onye ụkọchukwu Augustine amachaghị okenye ebe ị nọ kụzie nkụzi nke taa dị mma mgbọtụ ụgbọala nyere nsogbu ọ dị mma nna daalụ okwu ga-amaka na-ekwu etu ọ na-enye aka anyị na-ahazigharị ya na-eme ka ọ na-adịwanye mma okenye nọ n'ime bie n'ime obie ana m anọgharịkwa oge ọzọkwa ọ bụ na ebe nke ọzọ na-anọ ọnụ ụmụ akwụkwọ anọghọ nso ya na-eme mkpọtụ eje m ya mana kịta anọ dị n'ime obi m ebe m na-anọ ezu ike nke ọ dị elu ifi okenye biko kụzie nkụzi ịgbasara agwụ nka unu ya akpọ okwu ya akụzigo m agwụ jee n'ebe nna akụzi ihe na-edebe ọ dị ka ije n'ebe nkụzigo ihe nkụzi elugo 50 ọ bụghị ilu onye mafeli ya bịasị nkụzi agwụ nkụzigo izu ụka gara aga ilu na Facebook ebe nna anọ ị na-aga ya ofu na-aga ya ofu ịkọta efu nke ọ kụzi oge gara aga ọ bụrụ efu ya mafeli ha jere bịa na-ege nke ọfụ maka akụzi mbụ ije họn ya ndị be anyị n'obodo Igbo na-ege ya ofu na-ewu ofu nke nkụzi ọnwa na-abụ ga-aga dụkọta ajụkwa m ajụ ya aza ama ha mana ọ bụrụ ga-akụ izu ụka na-abụ ga-aga esi nkụzi ya ihe ọ pụtara na ije ha ebe ọ dị jee Facebook ilu na ịsaga ya ofu ị ga-afụsị ndị akụzigo m agwụ eme Izuọgụ okenye biko kọwaa maka ụcha awakịrị amadị m nke nna biko obi eji ebe asị Ebubechukwu fadị ibe m daalụ ana m eso gị ọfụma mgbe m nọtara ezumike aga m abịa ifo gị ma jụọ gị ọtụtụ ajụjụ banyere ọdịnala abịaghị m n'oge fadabasịrị obi eje Ebubechukwu nna ọ ya adịrịghị mma kedu afọ nne nọ na mba nje anyị nọ n'ụlọ ọfụma unu ma na-echetakwara anya anyị n'ebe a jisie ike n'ọrụ ịgbasa ozi ọ ya abalị ana m agachido ha n'ebe a ngwa na-agachido dokwa n'ebe nke ọzọ ọ ya adịrịghị mma Dixon Anthony ngịga nke a ga-ebukwa nnukwu ibu ọ ga-eji wee ritecha ihe ndị a niile mba ịma na ekwu m na ojoko na ede na ji a ga-awụsị ya iche ama mkponye n'ime nga nwa ngịga ga-ebute nwe ndị a ọ eburu nke nwe ngịga na-agazi eburuzie nkata 6 ede na ojoko 12 na-eso ha na ji na-aga mana ha ncha ma ndị n'ime ngịga nna ọ dị mma ọ dịkwa ka ozi agụchago ọ na ha agbacha nwayọọ nwayọọ nwezi onye batara na ngwụcha anabata m ya ọ na ọnwụ hozi aga na-ewe ọnwụ ofu tatawa ọnwụ ada mgbe tere aka ga mapụta kwuo maka ọnwụ nne ụfọdụ ndị nne ha nwugo ga-aghọta ihe dị ya ọ na nne ga anwụbeghị nyanwụkwa na gboo nyanwụ na nna ogbo ka iricha uru dị na nne ọnwụọ ihe dị n'ụlọ na-apụ ezi ọnwụọ iru efe ya azụ mbọsị mmekwa okwu ọnwụ nne ọ na ha abịa fụ na nne ya iji egwuri egwu kịta ihe mee nne ya alịrị egbu oge nekwa nne gị na-ata anya yakwa na-eme ihe ị na-eme n'ọdụ olu oyibo ide ajụ ese ị na-amagagharị efu nne m arụ ọdịkwa ya ọ gwụcha ihe ị na-ekwu wenegarị ya ego wenegarị ya ihe oye abụ mbọsị anyị ekwe nna ndị nke m Mmesoma Esther Nwokolo okenye daalụkwa na nnukwu nkụzi nke a maka ọsịsa ịsara m kwụsịrị ajụ njụ gị Chukwu gọzie gị dịka ọ gọziri gị ugbu a ụdị mmadụ gị adịghị abụọ ekelekwa gị anyị kwa nne ụdị okenye nọ na onye ọna nọ n'ụdị nkie onye ọna n'ụdị nkie Juliet Anie si okenye ọnwụ nne ajọka onye fugo ọnwụ nne ya onye afọ na anya amụ ha na-akọ mgbesị ọ gaghị ete aka apụta kwe maka ọnwụ nne kwuo ihe gị na ihe na-eje ihe gị na ihe ga-eje ihe gị na ihe na-eje kịta na ọ na nne ga nwụgo ihe gị na ihe ga-eje na ọ na ọnwụọ na otu esi eme ya n'oge gboo na otu esi ọ dị wedị n'oge nke anyị ihe na-eso ọnwụ nne akwa ọnwụ nne ada ebesi ya ebesi
ha ụbọchị ewepụtara ibekwa ọzọ aka ọnwụ nne ada ebesi onye ome ha ada aghọta. Obi eji ebasi Ebubechukwu ajụjụ wee bụrụ etu esi akwa nwaada nwụọ n'ihu nne na nna ya ọ dị iche na otu esi akwa nwaada nne na nna ya adịghịzi, o nwere ihe pụrụ iche. Mba ọkwa nkwu si na ọ na nna ya nọ ewebelata ngịga na nna ya ga-anabata ndị bịa, ma ọ na nna ya anọzi ajakpọta onye ya akwụ ụgwọ nna na nwanne nna ya ma onye unu ji mezi nnukwu na ọbịa ofu ya ka ọ ga-abụ n'ọzọ onye ga-anabata ga-adị iche. Ọ na nna ya nọ ọ na-adị mma, onye ka oji ga-egbu ji ọkọ, mana ọ na nna ya nọzi anyị abata ndị enyi na ndị nọ n'ụlọ ndị ya na-akwụ ụgwọ nna rụchite ihe nna na-alụ anya ada aga ọjị n'ọnwụ n'oge ọnwụ ihe nye gbasara ọnwụ ada aga ọjị na ya anwe onye agawa ọjị n'ọka na ọnwụ onye anabata kwuo okwu dị anya dị mkpa. Dixon Anthony okenye Chukwu gọzie gị, ị na-agbara anyị mbọ nke ukwuu site na nkụzi niile ị na-akụzi dị omimi n'ala Igbo. Udo dịrị gị. Juliet Anie okenye ebechago m nke m, ọ dịka na-ekwu okwu ọnwụ nne ebechabeghị m nke m oke eziokwu ọ na-ekwu okwu ọnwụ nne anyị kwuru onye ome ha agaghị ama mana nkwa ndị eji ndị ha kpọrọ ihe ọbụla ọgwụkwa na o ji akpọ nakwa na nne ya adọrọ anọ obi ha dịkọrọ nne ya nwa kwasara ọkpọrọ onwe ya. O nwere ndị nne na-anọ n'obi hi nne otu gịnị ya dị mgbe ọ dị ndụ ọnya na-aka egbu ụdị mgbu ha. Ụmụnne ndị ọzọ jewalịsịa na-akọ ihe ọzọ nwe echefu gị akwasịghị ozi onye ọ na-ana. Nna Emeka Anichukwu okenye ndị Igbo nkụzi gị na-enye anyị nnukwu ama na ihe n'oge ugbu a, oke mmụta na oke amamihe ndị ọcha na-anapụzi anyị ihe eji mara anyị bụ ndị Igbo. Ihe na-apụtalụ Chineke enyego m ya ọbụla onyinye ịma ihe mee n'oge gboo. Anọkọ m ya ga mana ọ na-abịa n'isi m onye nkụzi Igbo onye mbụ ọ dị mma adịkwa ka ya nọgotago. Ekene m niile kene ụkọchukwu si ebete aka wee gwezite ozi, kene ụmụ anyị niile sonyenu, kene Nna Emeka Anichukwu onye ikpeazụ ozi ya pụta, kenezie ngwa so wee bido ndị sitere ozi ekene m unu. Ozu Nwada ihe ndị a na-akụzi ọgụ ụfọdụ ajụọ ya n'ụlọ akwụkwọ ilu n'obodo oyibo ebe a na-akụzi ebe a na-aja agụsị akwụkwọ dị iche iche ikwu onye bịa ngụkwu ihe gbasara akwamozu dị n'obodo unu inwe ntị ekọwa bịa ndị ọcha na-ege ntị na-afụ ya famahọ m ise asị m ikwu mana ọ bụ na ịmara ihe ị na-ekwu ha ga-amakwa ya bụ eji amụ ihe n'ụlọ akwụkwọ ihe ma ndị na-agụ na be anyị ndị na-agụ ATR na CRS na ihe ndị ọzọ gasị. Dixon Anthony daalụ nwoke ọma ka emesịa. Chidozie Efobi okenye gboo daalụ abatazi n'oge ịka ya afụzi anyị na anabasịa daalụ na Chimgbede na-ejirike ọgwụ ka ọ dị n'oge ọzọ okenye ga-apụtakwa mgbe ete aka ọ bụghị echi ọrụ nwanne echi okenye apụtakwa akụzie ihe ọfụ. Ekene m ndị na-eso m na Facebook fehigo nna ehi nna ndị be anyị si olu n'Igbo na-esonye na-enuwata kwamọsị ọnụọgụ ha na-abawanye. Ọkachasị ndị na-ebete aka China, Canada, America, Italy, France, Cameroon, India ebe ka si enuwatasị maka ndị Facebook na-agwa m ebe ndị ọbụla si ndị na-eso m. Mana ihe dị mkpa bụ ka ebe nwa anọ na-apụta ụla ka ị na-erute n'Igbo onye Igbo ka ọbara Igbo na-ehu n'ime gị eje na be ndị ọcha nwe ọbara ndị ọcha eziokwu na asụ ha dị iche nne ha dị iche mana fakara anyị wee mara ife. Ekwena ka ụmụaka gị na-amụ ebe ahụ dasụ n'Igbo ụmụaka sụọ Igbo ebe sụọ ihe a na-asụ ebe anyị mana nche emeghị ofu mbọsị hụ na ịkwara aka tiere ọkụkọ akụ na-asụrụ ha Igbo ha ga-amụta ka emesịa